Gerenụ akụkọ ụwa nke tata bụ Wednesday, 22 n'ime ọnwa June afọ 2022 ma bụrụkwa ahịa Eke. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ ntụkọta ego na-adị kwa ọnwa maka nchekwa ala nna Biafra nke ndị otu Biafra Defense Forces ga-adị na Satọde ikpeazụ nke ọnwa June bụ 25 nke ọnwa a ma ọ kụọ elekere anya 12 nke oge mba New York nakwa elekere anya 5 nke mba Biafra n'ụdọ nzirịta ozi Zoom. Akara ị ga-eji sonyere na nke a bụ https://us02web.zoom.us/j/89170219953. Ọgbakọ a bụ nke eji atụkọta opekampe $500,000. Ụlọakụ ndị pụrụ ịkwụnye ego a gụnyere ụlọakụ Trust. Aha akpa ego ya bụ ABVet. Routing bụ 055003308. Ara ụlọakụ ya bụ 1210060272227. Ndị ọzọ gụnyere zele.info.abvet.org maọbụ akara 202-699-3173, Cash App 202-699-3173, PayPal Biafra Defense Fund. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị atụmatụ mkpochapụ agbụrụ nakwa igbu ọchụ. A na-akpọku ndị niile bụ ndị hụrụ nnwere onwe n'anya tinyere ndị otu Indigenous People of Biafra, obodo ndị Yoruba, obodo ndị Ariwa, Ambazonia nakwa ndị oyi ha na mba Afrịka, tinyekwara ndị na-agọrọ Biafra ọfọma. Ndị ga-ele ọbịa na nke a gụnyere ụmụada Biafra Worldwide, American Biafran Veterans Network, ABVet. Ị pụrụ inweta ha n'akara ekwentị nke ABVet bụ 202-250-0001 maọbụ Nwaada Ndidi Amaka n'akara ekwentị a 904-525-1258. Ụmụada Biafra na-akpọku gị ka ịtụnye opekampe ihe ọbụla ị nwere iji nye aka na nchekwa ala nna. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị ya n'uju ya. Onye na-achọ nnwere onwe ndị Yoruba bụ Sunday Adeyemo, onye a maara dịka Sunday Igboho, akpọọla ekwe nkụsio na enweghị ịla azụ dị na atụmatụ ya ịchọta nnwere onwe nke obodo Yoruba kwụrụ onwe ya. Onye a na-achọ nnwere onwe Yoruba kwupụtara nke a n'otu ozi o zipụrụ na nzaghachi nye asịrị a na-akọsio na ọ gbahapụla atụmatụ ya ịchọ nnwere onwe obodo Yoruba kwụrụ onwe ya. Igboho kachapụrụ ozi a mgbe ọ na-agwa ndị eze ọdịnala na mpaghara South West ka ha kwado atụmatụ nnwere onwe obodo Yoruba. Igboho kwuru nke a n'otu ihe onyonyo nke ekesara n'ụbọchị Sọnde ma mmemme ncheta afọ ọmụmụ nke Olugbon of Orile Igbon Ogwomosho nke Ọyọ bụ Ọba Francis Alao. N'oge ọ na-ekwu okwu n'ihe onyonyo ahụ, Igboho kpọkuru Olugbon ka ọ gaa n'ihu nwee mkparịta ụka ya na ndị eze ọdịnala ndị ọzọ na mpaghara South West maka ịkwụsị ichi ndị mmadụ echichi bụ ndị na-etozughị oke inweta nke a. Onye a na-achọ nnwere onwe katọrọ ogbugbu ụmụafọ mpaghara ahụ gburugburu Naijiria ebe ndị eze ọdịnala na-aga n'ihu na-echi echichi chief nye ndị na-etozughị oke inweta ya. Ọ rụtụrụ aka sio na nzọpụ njem a nwere ike kpalite mkpesa n'etiti ndị obodo ahụ. N'ụbọchị Satọde ka Gọvanọ Abdullahi Ganduje nke steeti Kano na nwunye ya bụ Hafsat bụ nnọọ ndị echiri echichi Are Fawajoye nakwa Ayele Arare Fawajoye nke Ibadan na steeti Ibadan. Ihe ndapụta bịara kpalite ọtụtụ nkatọ dịka ọtụtụ ndị mmadụ gbarụrụ ihu nye nke a bụ mkpebi ahụ nke Olubadan mere ichi onye aka na-achị steeti a echichi chief. Ndị otu Indigenous People of Biafra akụsuola onye isi ala Muhammadu Buhari n'ihi okwu ahụ o kwuru sio na otu ahụ bụ nnọọ ndị aka ha dị n'itiwasị ngwa okporo mmanụ na mpaghara Niger Delta bụkwa nke kpatara ụkọ mmanụ ụgbọala. Buhari bụ onye kwuru nke a mgbe ndị nta akụkọ gbara ya ajụjụ ọnụ kwupụtara sio na ọchịchị ya ga-amalite nzọpụ njem iwepụ ihe mara n'elu mmanụ mana ha emebeghị nke a
n'ihi nsogbu a na-enweta bụkwa nke na-akụnyere usoro nrụpụta mmanụ ụkwụ. Kosiladị, na nzaghachi ya, ọnụ na-ekwuchitere IPOB bụ onye ode akwụkwọ ozi ha bụ Emma Powerful nọrọ n'ụbọchị taa bụ 22 nke ọnwa Juun wee kwuo sị na okwu ahụ onyeisiala Buhari kwuru bụ nnọọ okwu ntọọchị bụrụkwa ebubo na-enweghị isi. Ọ gara n'ihu kwuo sị na n'obodo ndị mepere emepe maara nke ọma na ndị otu ha abụghị ndị na-aganye aka na mbibi akụnụba, wee kọwasịo na ụlọọrụ Nigerian Security and Civil Defense Corps NSCDC eyiela egwu na mbụ ịkpọpụta ha ndị nwere apata ukwu bụkwa ndị aka ha dị n'izu ohi mmanụ. IPOB kwupụtara sio na onyeisi ụlọọrụ NSCDC agaara ekwu ụdị okwu ahụ ọ bụrụ na ọ bụ ndị otu ha na-akụwasị okporo mmanụ. Ọ gara n'ihu kwuo sị na Muhammadu Buhari kwesịrị ịgwa Amerịka na mba ofesi ndị ọzọ ebe eliri okporo mmanụ ndị a bụ nke ọ sịrị na IPOB na-etiwasị n'ime obodo ọjọọ a. Ọ sịrị na ebubo ọ na-ebo IPOB bụ nnọọ egwuregwu ụmụaka bụrụkwa nke onye ọbụla maara nke ọma na IPOB anaghị aganye aka n'ụdị ihe ahụ. Ọbụladị mba ụwa ndị ọzọ makwara nke a. IPOB rụtụrụ aka ma sio na mba ụwa niile ghọtara nke ọma na iwe Buhari n'ebe IPOB nọ bụ n'ihi na IPOB agaala n'ihu kwudosi ike ma bụrụkwa ihe ọgbachi nyere ya imejupụta atụmatụ ụmụnna ya ndị Fulani iweghara Naijiria ma kwupụta ya dịka obodo ebe okpukperechi alakụba na-achị eze. Ọ gara n'ihu kwupụta sị na ọ bụ nke a mere IPOB bụkwanụ otu ejiri udo mara bụkwa ndị nwere ọnọdụ n'ime obodo dị 100 na mba ụwa. Naijiria ji wee kpọkwasị ha ndị na-eyi ndụ egwu naanị n'ime obodo Naijiria. IPOB nyere mmasị obi ike sio na ha ga-aga n'ihu ịchụso na imekpu ọnụ ndị a na-eyi ndụ egwu bụkwa ndị na-egosipụta onwe ha dịka ndị ọchịnnama bụ ndị nọ n'oke ọhịa Biafra, dịka ha sịrị na o nweghị ebubo ọbụla eboro ha nke ga-akwụsị ha imejupụta atụmatụ ha bụ ichekwa ala nna ha megide nkuchi ndị Fulani. Ọ sịrị na Buhari ịga n'ihu wee na-ebo IPOB ebubo agaghị azọpụta ya na ndị Fulani ibe ya ịga zara ọnụ ha n'ụlọ ikpe ukwu mba ụwa bụ ICC mgbe oge ya ruru. Ndị a na-enyo enyo na ha bụ ndị Fulani ọchịnnama bụ ndị yi uwe ndị uwe ojii awakpola ime obodo Ibite Ahụm nke dị n'ọchịchị kansụl Udi na steeti Enugu wee tọrọ ndị bịara njem ekpere bụ ndị ụka Kraịst mmadụ 6. Otu onye mere ka anyị mata nke a sịrị na ndị ntọ mmadụ a tọrọ ndị a ma duru ha gaa n'oke ọhịa bụkwa ndị na-ekpe ekpere n'akụkụ ugwu dị na otu monastrị bụ ebe ha tọrọ ha n'etiti obodo abụọ. Kosiladị, ozi anyị nwetara kọwara sio na ndị a atọrọ bụ nnọọ ndị a zọpụtara site n'ịgba mbọ nke ndị nche ime obodo bụkwa ndị na-echekwa oke ọhịa n'ọchịchị kansụl Udi nakwa Enugu East na steeti ahụ. Ndị a bịara njem ekpere bụ ndị otu n'ime ha bụ onye hụrụ mgbe njinji ya jiri bụkwa onye siri na ntala sịrị na ya tiri obe uwe kpọkuo ndị ime obodo ahụ ka ha bịa gbatara ha ọsọ enyemaka. Otu onye ọzọ sịrị na ndị nche ime obodo a bụ nnọọ ndị chụrụ ndị ntọ mmadụ a wee kpọkukwa ndị ogbo ha bụ ndị nọ na Ogbuneke n'ike dị na kansụl Enugu East bụkwa ndị si n'akụkụ nke ha wee na-achụ ndị ntọ mmadụ ahụ. Ma kosiladị, mgbe ndị ntọ mmadụ a hụrụ na agwọ nọ n'akịrịka, ha bịara hapụ ndị a ha tọrọ wee rie mbọmbọ. Kosiladị, mgbe ọ na-akọwa ka mmiri si wee banyere ha n'opi ụgbọgọrọ, otu n'ime ndị a tọrọ bụkwa ndị esiri na monastrị ahụ buru gawa n'oke ọhịa site n'aka ndị Fulani a sịrị na ọ bụ nnọọ ndị Fulani mmadụ 7 wakporo ha bụkwa ndị yi uwe ndị uwe ojii. Ọ sịrị na ndị ekperima napụrụ ha ekwentị ha ma duru ha banye n'oke ọhịa. Ọ sịrị na ka ha gara nnọọ njem ruo oke anya ruo n'ebe ogbe ndị ntọ mmadụ anọ ka ha bịara hụkwa ndị ọzọ bụ ndị atọrọ tinyekwara mmadụ 10 ndị otu ha bụ ndị n'ebe ahụ na-eche. Kosiladị, ọ sịrị na ha nọkọtara dịka ndị ntọ mmadụ a bịara kpaa agwa ka ndị ụjọ na-atụ ma si ebe ahụ tipụ ma rie mbọmbọ. Ọ sị na ọ bụ n'oge a ka ndị nche oke ọhịa zọchiri wee zọpụta ha. Kosiladị, otu onye sitere n'obi ọchịchị gọọmenti steeti ahụ sị na emeela ka gọọmenti steeti ahụ mara maka njinji a jirinụ, mana ka ọ dị ugbu a ndị uwe ojii amanyebeghị ọnụ n'okwu a. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye na-arụ ọrụ n'otu ndị agha ka Igbo onye agha lara ezumike nka
na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwaudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu kọchapụ ya, chee ntị nụrụ ọkwa. Gọọmenti Biafra dị na mba ndị ọzọ maọbụ Biafra Government in Exile (BGIE) n'aha mkpirisi bekee na-akpọku gị maka ọgbakọ ezumezu nke eyiwere ga-adị n'ụdọ nzirịta ozi Zoom. Isiokwu ọgbakọ a bụ ọgbakọ BGIE. Ọ ga-adị n'abalị 2 nke ọnwa Julaị afọ 2022 ma ọ kụọ elekere 6 nke uhuruchi n'oge Biafra. Biko gbaa mbọ hụ na ị sonyere n'ime ya. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ntọmmadụ atọrọla ma gbupụkwa onye bụburu onye omeiwu na steeti Anambra bụ Honorable Nelson Emeka Achukwu isi. Nke a na-abịa n'ihe na-erubeghị otu ọnwa atọrọ ma gbukwa Okechukwu Okoye bụ onye omeiwu na-anọchite anya ọgbọnta vootu nke aka na-achị steeti ahụ bụ Chukwuma Soludo si n'ime pụta n'ụlọ nzukọ omeiwu steeti Anambra bụ onye atọrọ ma gbupụkwa ya isi. Achukwu bụ nnọọ onye nwere nkwarụ bụ onye atọrọ n'ụlọ ya dị na Ụkpọ nke dị n'ọchịchị kansụl Nnewi South na steeti ahụ. Gara n'ihu kpọkasịa ahụ ya ma gbupụ ya isi dịka ahụtara ozu ya n'egbere mmiri ụlọ asị. Dịka ezinụlọ ya mekwara ngwa lie ya n'ụbọchị Tuzdee bụ 21 nke ọnwa Juun afọ 2022 na mgbede, ebe ọ bụ na ozu ya amalitela orire. Mgbe ọ na-ekwu okwu na njinji a jirinụ ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Anambra bụ Ikenga Tochukwu sịrị na ozu Achukwu bụ nnọọ nke ahụtara n'oke ala dị n'etiti ime obodo Uke na Ụkpọ. Ọ gara n'ihu kwuo sị na atọrọ nwoke a mgbe o jiri nkeji 15 gafee elekere 5 nke uhuruchi n'ụlọ ya n'abalị 9 nke ọnwa Juun afọ 2022 ma dịka ha ka na-agba mbọ ịzọpụta ya ka ha bịara nụta maka njinji a jirinụ. Ọ gara n'ihu nye ụmụafọ steeti ahụ mmasị obi ike na ha ga-aga n'ihu n'ịgba mbọ ịhụ na a nwụchiri ndị kpara arụ a ma hụkwa na ha zutere iwu. Ka o sila dị, ezinụlọ nwoke a nwere nkwarụ bụ onye bụburu onye omeiwu agbarụọla ihu wee sio na egburu ya n'agbanyeghị na ha kwụkwara nde naira 15 dịka ego mgbapụta nye ndị ntọmmadụ ahụ iji wee gbapụta ya. Onye anwụrụ na-ebu onye nwe ụlọ ahịa mmanụ Nelly Oil and Gas Filling Station nke dị n'okporo ụzọ ọnụ Uselọgụ dị na Utu. Aka na-achị steeti Ondo bụ Rotimi Akeredolu akpọkuola mba ụwa ka ha gbatara ha ọsọ enyemaka dịka ọ sịrị na ndị na-eyi ndụ egwu ewerala oke ọhịa niile dị na Naịjirịa. Akeredolu bụ onye kwuru nke mgbe ọ na-anabata ndị otu kansụl nke All Saints Church Jericho dị n'Ibadan bụkwa ndị bịara njem nkasi obi nyere ya dịka ọ gara n'ihu kpọkuo ha ka ha gbatara ya ọsọ enyemaka n'ihi oke iyi ndụ egwu dị na mpaghara ahụ. Ndị otu a bụ nke onye isi oche ha bụ Dr. Ọnụọla Adewumi duru bịa. Gọvanọ rụtụrụ aka ma sio na ndị ntọmmadụ akụchiela oke ọhịa niile dị na steeti ahụ tinyere na Naịjirịa gbaa gburugburu dịka ọ sịrị na ọ bụrụ na Naịjirịa achọghị enyemaka na steeti ya bụ Ondo na-achọsi ike. Ọ rụtụrụ aka sio na ndị ahụ wakporo ụlọ ụka dị n'Owo na nso nso a bụ nnọọ ndị na-eyi ndụ egwu bụkwa ndị na-akpagharị n'oke ọhịa. Gọvanọ gara n'ihu kpọkuo mba ụwa ka ha nye ụmụafọ Naịjirịa ọzụzụ tinyere ụmụafọ steeti ya n'usoro nchekwa ndụ wee kọwasio na ndị mmadụ kwesịrị ịkwado onwe ha adịghị ama ihe dị otu adakwasị ha. Ọ rịọkwara ụlọ ụka dị iche iche ka ha tinye igwe CCTV n'obi ụlọ ụka ha iji gbanarị ụdị mwakpo ahụ emere n'Owo. Na nzaghachi ya, Dọkịta Adewumi bụ onye kasịrị aka na-achị steeti ahụ na ụmụafọ Owo niile obi n'ihi ọchụ ahụ egburu na mpaghara ahụ sịrị na ha ga-aga n'ihe iwelite aka na ekpere ha na-ekpe nyere steeti ahụ. Anyị ga-echeta na onye primate nke ụlọ ụka Methodist na Naịjirịa bụ His Eminence Samuel Uche Kalụ bụ nnọọ onye atọrọ ya na onye bishọp nke Diocese Owerri tinyekwara onye chaplain ya n'ime obodo ụmụnne ochie dị na steeti Abia. Ma mgbe ndị nta akụkọ gbara ya ajụjụ ọnụ na Lagos, nnukwu onye ụkọchukwu agbara n'anwụ sio na ndị atọrọ ya bụ ndị Fulani na-achị nnama na mgbakọ aka ha na ndị soja Naịjirịa. Ọ sịrị na ndị ntọmmadụ agwara ha na ha akụchiela oke ọhịa niile dị na mpaghara South East ebe ha na-echekwa ka egbuo pịọm ka ndị ha na ha na-emekọrịta ihe bụ ndị otu ha nọ na steeti Zamfara na Katsina zọchie na ọ bụ nnọọ nwantịntị oge tupu ha amalite ịkpa mkpamkpa. Ka ọ dị ugbu a, ndị soja abụọ bụ ndị a na-arụ aka si na aka ha dị na ntọmmadụ ahụ ka aka kpara ọbụladị dịka ndị soja Naịjirịa rụrụ ya ụka wee sio na okwu ahụ o kwuru bụ nnọọ asị mana ugbu a Chineke agọchiterela ya ọnụ.
Igbo ndị nwe mmadụ, n'ebe a ka anyị chịkọtara ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi, ka emesịanụ.